Ka ndị m ochie nwụrụ, afụfụ ụwa wee bata n'ime ndụ m. Ofu nwa agbọghọbịa sị m na papa ya na mama ya nwụrụ n'oge, na ya nwa bụ last born. Na mgbe ọ dị ime ka papa ya nwụrụ, mama ya mụsịa anya na ya dị ihe dịka 4 years, mama ya wee nwụọ. Mama nnekwu ya wee kpọlụfa ncha niile wee zụba ha. Gbagonu nwa agadi nwaanyị akala nka. Ụmụnne papa ya na ụmụnne mama ya wee bido dusebe ha ịmagolo onye edunyere, o welu na-eme ife sọrọ ya. Wee dugide fancha niile dupusie fancha, ọfọlụ nyanwa bụ ọdụdụ ya na mami ya ochie bụ ife bini. Ka mami ya ochie nwụrụ, ya wee jebe antie ya na antie wee bili. Ọ sị m na ife dịsa ụmụanụ ji wee mee n'ụwa na ọsọsọ Chukwu nọ n'eluigwe ma lụkọra. N'oge ọbụla na ọ ga-akpọlụ nne ya iyi, kpọlụ nne ya iyi, kpọlụ ya ọkpọlị ya na palọ ka ya na-alalụ n'ute. N'ihe nwaanyị a ji emetie n'ụlọ wa akpa amịlị, ọnyụsịa amịlị, obulu bịa kwa anya. Ọ sị m na ọkwa anya amịlị hai. Ọ sị m this woman na o nwere ife a na-eme mmadụ this woman na-emeri ya. Ha wee gụsịa akwụkwọ wee na-asị na ya ga-aba yunivesiti ya. Ọ sị na o nwere onye a ga-azụ n'akwụkwọ. Nwanne ya nwoke ebe akpọjeli ọ tagidela afụfụ. Ọ sị m na nwanne ya nwoke nke dị ọkpala ka ọ tasịala afụfụ pụta wee jiri aka ya wee zụba afịa, ịmagolo ọ mụrụ ọlụ aka wee zụba onwe ya n'akwụkwọ zụsịa. Instead ọ ga-abịazi nyebelu ụmụnne ya aka o kwele ife antie na-agwa ya. Antie asịlịgbogo okwelu, antie asịlịgbade okwelu. Instead ọ ga-akpọrịta nya nwa n'akụkụ na-asịzi ya nwanne m ka isi kpa ụdị agwa na ọma mmie. Ọ sị m ọkwa ifụlụ ụfọdụ ndị big brother na mgbe ụfọdụ na ọ na-adọkasị welu echiche nye ha n'isi ha ka ha mala ife. Honestly, kedu ka ị ga-esi ịma ihe niile emeghe ebe ibi maka na mama gị anọrọ? Ihe ọbụla madam nwanne gị nwaanyị gwara gị ifọrọ afọnye n'akpa, ịma nsịzi nwanne m bịa ihe anụnwa emelie, ikwesị ịma. Ọ sị m mana gịnị? Ka madam si na ya manzi ya n'akwụkwọ nya wee yọba nwanne ya nwoke si abiko ka ọ zụọ ya n'akwụkwọ, si ya na ị ga-adọrọ wanyị na ọ na-azụ enyi ya nwaanyị n'akwụkwọ. Nya wee bido wee kwụghalịba wee na-eche na ya ga-eme ihe nwanne ya nwoke mere, ịmagolo wee zụọ onwe ya n'akwụkwọ. Na ya gosi secondary school and then ya maala akwụkwọ rinne. Nya wee bido chọba ọlụ n'ime afịa, wee bido wee lụba ọlụ ebe afọ. Ịmagolo ọlụ afọ ka ya na-alụ wee fụde sky ya na ya na-abọ na-akwụ. Ya na ya na-abụ kwugide, ịmaka na ọ na-akọnvinsi na ya laikele ya na ya chọrọ ịnụ ya. Ya kwalụ. Ọ sị m ụmụ nwoke ya wee kwalụ anọgide enyi nwaanyị wee sị ya mụgodịla ụmụ agwa this guy na-edi ime ka ị malụ, maka na ịchasa afọta this guy na ya dụrọ shọ na ọ ga-anụ gị na ọ dị ka opiogelibego. Ya wee bata bọsị afọ wee sị ya na ya dị ime. Ụnụ ama ife ọ gwara ya? Ọ sị ya ma o chekwala eche wee dị ime. Ọ fụrụ na ọ dị shọt, ya nwa dụkwuo shọt. Na ọ mara na ụmụaka kwesịrị ito ogologo, na ya ma nnukwu nwaanyị ya na ya na-abọra, na ya ga-anụ nwaanyị toro ogologo ka a wee mụta nwa toro ogologo. I wee gba nkịtị si ise afọ gị na ya na-abọ n'anyị, ị na-eseli ibọn gị oloko si gị na ọ dị ime, iwe ma na ị ga-anụ nwaanyị toro ogologo. Meta onye dị ime enyi o, meta onye dị ime enyi. Ị na-achụ nwaanyị meta onye dị mma, ị na-achụ nwaanyị meta onye dị mma maka ọnụnụ. Ọ sị m ọkwa n'ife aka this guy gwara ya na o mesịrị dị 6 months na this guy anụgo nwaanyị. Ọ sị m nne arụzeni ya dụrụ ime. Ya wee kasị na nke afọ wee pụta ka ihe a ka na-emenye aka na-egbu emedi nekwe this handsome guy, another one tolu nnọọ ogologo, sị na ya ga-anụ ya. Ya wee kwalụ a na-eme ọsị ka eje dọọ mmanya na ya ga-anụ ya jee befa ozugbo ozugbo, si ndị befe na ya chọrọ ịnụ nke nwa. Ya wee kwalụ ịmagonu ebe dị ọda ga-ahị n'ugo nwaanyị na-ezuzulu sị ka ya nụkwuo di, ịmagonu ka ọ makwalụ da ịmagolu ụdị ife anwa. Ozugbo antie nụlụ na ya ga-anụ di, antie wee sị ka ekene nwaanyị anọrọzụ ụmụ ya, ya zụsịala ụmụaka, ụmụ ya niile too na-eme ọfụma. Kedu ụdị ihe bụ ihe a? Na ụmụ nke anụbe ọ bụrụ ụmụ nwaanyị anwụrụ anwụ, maka na nke adafa anụgo nke osote nụọ, o wee lụtụzikwuo nyanwa.
nwaanyị a chajikwa ahụ sị na ya ga-apụ bie na ya ga-apụ bie na nke a ama nnọbie wee mee kekwe n'ihe a ga-eme ya wee solu nwoke si na ọ ga-anị ya wee na-anụ bie ka a nazini bie nu wee selibe n'Ibọ ngini ya wee dị ime afọ ka a dụzara ewee bịa sị ka emee ego ndị befe wee sị mba na ama mma ego na ya adịgo ime na a ga-echere ya mụọ nwa bifo wee mee ego sị m ihe a wutesie nye maka na ọ bụ na ya ma na-etu nwa ka ọ ga-adị na ya ka ekweghị ka ya dị ime ọkwa ịghọtago so ya na this guy wee bili na ọsị m nne ọkwa ife ụmafụta m aga ụjọchasị ala na ya mụrụ na this guy abụrụ mmadụ na o nwere ezigbo ife ọ na-alụkwu dị sef si na ọ bụrụ nke afọ bụ okwu na ọ pụọ mgbe o ji abata 11 12 ọ ṅụrụ mmanya si mọrọ ifu na nwoke a abụrụ mmadụ ọ sị m na mma nọ from boyi to boyi from mama nnekwu na anya luli ya narị nne na nwoke a bụrụ ya na mmadụ ga-ebi mana ya adụgo ime kedu ife a ga-eme ya wee bulu nwa abụbe nwa abụsie nya wee mụọ nya wee sị mba na ihe a bụrụ ife a ga-eme na ihe a bụrụ ife a ga-eme sị m na this man adọrọ responsible atọ narachi ife ọ ga-eme o nwere ife ọ na-alụ ọ pụkwuo ọma mbata ihe akọ ga na-eso ezi ogologo sị m elee ka a ga-achịli uche n'aka chiefo na ya na-eche ka nwoke anụbeghị ya anụbata ya wee sị ka hunehune dị otu a kedu ka hunehune ga-adụ ya wee sị mba ya wee dulu nwa ya bịazikwa ọnụ ma ego afụrụ ego nwere nke afọ ya wee dulu nwa ya wee naba be nne ya na ya mụọla ya nwa nwoke afọ ịghọtago ọ sị m nne na ya bụ onye Enugu steeti Ezeagu Local Government ịghọtago na ya ji ofu nwa nwoke na kịta na ya chọrọ ịnụ di na ọ bụrụ na afụ nwoke ọ ga-adabala ya na ya na-abụ na ya chọrọ ịma ma ịmụtago nwa ma ịmụtara nwa na ọ gị bụla ezigbo mmadụ as long as na ị ga-accept nwa ya na ya ga-accept kwa nke gị ka ya sị na ụmụ ya ka ha bụ na ya tala afụfụ nne na enwero nne so na nwa ọbụla chọrọ nne na ya ga-abụrụ nne dụọlia unu amala ife this girl ji wee wetala m story ọ nwee story nkọ maka this man nwunye si na ya ma nzụ nwa onye ọzọ this girl wee gesie nye wee bịa na my DM wee meelụ m voice note si m nne na this guy na-ebeli emegbu gị na ọ bụ na ọ ka na-achọ nwaanyị na ọ bụ na ọ ga-accept ya na ya ga-anụ ya na o nwere ife na-ewute ya ka nwa enwere nne maka na afụfụ niile nyata n'ụwa bụ maka na ya nwere nne ịghọtago na ọ na-ewute ịnụ na mmadụ enwero nne na ọ bụgodu na ọ chọrọ ịnụ ya na ya ga-enyere aka just train those kids adị m eme matching unless m nwee story ga-join nji wee ya asị that na nne na ịchọrọ di ma ọ bụkwa ma m nwee pụta na-asị na onye achọrọ di mba unless my your story ọtachi to na ịchọrọ di ọ na ịchọ nwaanyị ị ga-anụ then I can do that. If not, adị m eme matching maka mmadụ emepụta echi si na ọmụnwa tikolo ya na onye dị otu tiko ya na onye dị otu ha jikwa wee kụwa ọkpa ọnụbọgụ mba ume m elube ebe afọ mgbe olu mmemme ka unu malụ ọkwa ịghọtago kama na ihe this girl bụ gbasasị ma anyị wee wetakwolu m story etu o si wee too na ihe mee na ndị ya ọkwa ịghọtago ọ sị m na ya dị 30 years this year so ọ bụ na ị dị interested na ị chọrọ ịnụ those girl ọ bụ na ị bịa introduce onwe gị with your picture m ga-esendịrị gị picture ya ịfụ ọ bụ na ị laikezi anya nsendikwolu nyanwa picture gị na ife ị na-alụ ọ bụ na ọ sị na ọ dị mma mụnye gị nọmba nye gị nọmba ọ sị m na kịta anụnwa na ya na-ama na-eji shop nwanne ya nwoke hapụ wee jebe obodo oyibo ebe afọ gị a na-anọ na-ele ọ dụkwa akwa kafa na-ele ebe afọ na ya nọ Lagos yọtago so ọ bụ na ị dị interested mee ka mmalụ o toro ogologo too much afọ ịghọtago nya ọdụ nnọọ ọ ifụzi anyị wee malụ ma ọ bụ na ị dị interested but adị m emekwe matching adị m emekwe na matching yes ọka anụ bụrụ di na ọdọ chọrọ ịnụ di mesizi ọnụ ọzọ mmaskịnị nọ mmanya ka adọ n'isi mana ọ workos so ọ bụ na ị dị interested unu agbagolu nwaanyị grandmother azụrụ na fama ka esi azụ nwa nke a bụ tip ka m na-enye m nwa amụrụkwa ahụ
mụnwa amụrụkwa nọọ ịbịa unu enenebe onwe unu nenesi ọ dabaala unu fine, unu sịkwa na unu ama nnụ fine, ka mmadụ ghara ịsị na mkpọnyeli onye omie nke a mkpọnye onye omie nke a, ịghọtago. So if you're interested, let me know. Yes. Ọ nwekwara nwaanyị ọzọ bụkwa onye Enugu steeti, mana onye nke a sị na ya ji ụmụ na di ya anwụgo, na ife a na-achọ bụ just somebody do matured ya na ya na-abụ ga-anọ na ya bụ a widow. So ọ bụkwalụ na onye nke afọ na ịchọrọ ya, then let me know too. Ịghọtago. Mana agwa m ya na m ga-eme post ya, mana ebe m mebegolo nke a na ntinyekwuo nke gosi ya do 40 something. So ụmụ ya etonyitego yọta na. So ọ bụ na ịdị interested nke onye dị older, you can still let me know. Ọbịawolo ma. Ndị ga-abụ ha kpọrọ nwa mmadụ ha na-emegbu. Etu si wee bụ nwa gị 9 months ka onye ọzọ si wee bụ nke 9 months. O nwere onye a na-ebu 6 months, ọbịa nwere onye a na-ebu 8 months, unless ma onwe kosa wee dị. Ịmụsịa nke gị ọ na-asọ gị, inweta nke mmadụ igwe enye n'igu, ịnyụsịa amịrị kwa nwa mmadụ wee mete enye n'ụla. Chukwu meelu gị ebele. Chukwu meelu gị ebele. Honestly, ọ jọgbulu dị na-esigbuo nke amịrị nne nwaanyị ka ị na-akwa nwa mmadụ maka na nne ya nọrọ. Ụfọdụ ndị mmadụ gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu ndị ọzọ aka, ọ na o nwere ife ndị ọzọ ga-amụta na ya. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.